Maazị Nnamdi Kanu kedu aha etiti ya? Agwasị ndị bekee asị middle name. Kedu aha etiti Maazị Nnamdi Kanu? Nnamdi Chukwuemeka Kanu. Nnamdi Chukwuemeka nya Ojukwu. Gịnị bụ bank n'asụsụ Igbo? Ụlọ ego. Ụlọ ego. Gịnị wụ frying pan n'asụsụ Igbo? Frying pan. Ite oyiye. Ite oyiye. Ọ dị mma. Ite oyiye. Ebe abụọ. Abụọ. Gịnị bekee na-akpọ 2? Ajụjụ nke abụọ bekee kpọrọ 2 dịka isi wee kwu. Jụrụ wee sị dịka o si n'akwụkwọ m ebe a. Gịnị wụ fridge n'asụsụ Igbo? Ị nwere ohere ịkpọ mmadụ mana naanị otu ohere. Ị nwere ohere ịkpọ mmadụ jụọ ya mana otu ohere ka ị nwee. O doro anya? Ohere ịkpọ mmadụ naanị nke ahụ. Naanị otu ohere. Enweghị nwere ike chọọ ka ya hapụ ya ma mgbe ọzọ ịkpọ. Mgbe ọ bụla iji chọọ ịkpọ tupu ajụjụ gịnị na-agwụ, ị nwere otu ohere. Ajụjụ mbụ bụ gịnị wụ fridge n'asụsụ Igbo? Nsakwanụ nke a ndakwanụ. Ịdagono. Anọgwụgwọ. Mba ajụjụ iri ka a ga-ajụrịrị gị. Ajụjụ iri ka a ga-ajụ gị. Nsogbu adịrọ. N'uche nke m, fridge n'asụsụ Igbo bụ oju oyi. Fridge n'asụsụ Igbo bụ gịnị? Nju oyi. Nju oyi. Asụsụ ikpeazụ gị bịa. Ya. Ịkpọrọ ya nju oyi. Nye mere nji nabata ya. Ma ịkpọrọ ya n'isi mana anabata m ya. Ikele ya bụ igbe maọkwa na akpati nju oyi. Igbe nju oyi maọkwa na akpati nju oyi. Anabata m nke ahụ. Ajụjụ nke ọzọ bụ nke 7. Number 7. Ajụjụ nke 7 dịka o si dị n'akwụkwọ m ebe a jụrụ wee sị gịnị wụ frying pan n'asụsụ Igbo? Frying pan. Gịnị ka ọ bụ n'asụsụ Igbo? Na kashikwara ike. Gbaa mbọ na ịnweta ihe emenwu ya. Kashikwara ike. Ogbuefi. Ha na-egbukwa efi mana kashikwara ike. Na pan n'asụsụ Igbo. Biko isi na nwere ike ịkpọ mmadụ naanị otu ugboro. Nwere ike ịjụ gị. Enwere ike ịjụ onye ọbụla ịchọ. Mkpọ mmadụ. Nke ahụ ọgwụgwọ ka nka ụkwara ihe ịjụkwa gị. Mba, ịkpọ m ịjụ naanị otu ohere. Ịkpọ mmadụ ma njụzi, ịjụọ mmadụ ma mkpọzi. Ịchọkwa ịjụ ma ịjụọ m ma n'otu ohere ka ị nwee. Frying pan n'asụsụ Igbo. Nwere ike skip, nwere ike hapụ ụdajụ ngagagodi n'ọzọ. Mba. Frying pan n'asụsụ Igbo. Ite oyiye. Ite oyiye. Ọ dị mma. Ite oyiye. Ọ dị mma. Ite oyiye. Frying pan n'asụsụ Igbo wụ agbada. Iwetara ya. Ọ ga-enweta eme. Iwetara ya. Agbada. Iwetara ya. Gịnị wụ responsibility n'asụsụ Igbo? Nke echerekwa ike o. Responsibility n'asụsụ Igbo. Igbo na-efi n'ime nwuli ya. Ka ndị bụ na-echi onye na-amara asụ Igbo echichi. Ịma ka omenala ndị Igbo si dị. Anyị kwesịrị ịmata ihe na-akpata Igbo efi. Ama m bube nnọọ ma sụtala anyị Igbo ahụ ọfụma. So ọ ihe ha mere eji gbuo efi ahụ. Ogbu efi. Ma onye bụrụ efi menwere ife nụ. Onye bụrụ efi menwere ife. Responsibility n'asụsụ Igbo. Nke ị na-ewepụ ọnụ gị n'igwe okwu ka anyị nụkwa ihe ị ga-ekwu mgbe ikpeazụ. Responsibility n'asụsụ Igbo bụ amakwa m ihe a ghọta. Amakwa m o ji pụọ m n'isi. Ọ bụgo gị n'isi? Anyị gawa n'ihu. Oche nke a chikwara ike. Mpọkwa chetakwa ya. Amakwa m ihe amakwa m o ji pụọ m n'isi. Ọ sị gawa n'ihu. Ngawa n'ihu nke a agago ka nke abịa. Agago n'ime ngaghachi. Ma m ga-ekwuru ihe. Ngakwu. Ka nche ofu ihe m ga-ekwu.
kama ka nda ya ngwanụ. responsibility n'asụsụ Igbo bụ responsibility. Okay, ka anyị hapụ ya. Ngwanụ. Ka ọzọ na-esote ya. Responsibility, ị ga-akpọ ya oke n'ọrụ makwa na ịkpọ ya ibu ọrụ. Ajụjụ nke 26 dịka o si dị n'akwụkwọ m ebe a jụrụ wee sị gịnị bụ certificate n'asụsụ Igbo? Asambodo. Asa ọ dị mma ka isi wee dapụ nke a. Asambodo bụ asụsụ ikpeazụ gị kecha ịgbanwe obi. Certificate n'asụsụ Igbo ịza akwụ asambodo. Ọ dị mma. Ngwa na ajụjụ nke 59 dịka o si dị n'akwụkwọ m jụrụ wee sị gịnị bụ 59 n'asụsụ Igbo? 59. Ọ bụ efe Igbo ọ dịkwa ka mmadụ jidere gị mma mgbe ị na-egbu ewu anya na-achakwa gị ọkụ. Asụsụ ya bụ 59. Ajụjụ nke 40 dịka o si wee dị na akwụkwọ m jụrụ wee sị gịnị bụ bank n'asụsụ Igbo? Ụlọ ego. Ụlọ ego. Asụsụ ikpeazụ gị bụ ya. Asụsụ ikpeazụ gị. Ọ dị mma. Ọzọ na-esi bụ ụlọ ego ma ịkpọ ya ọba ego. Bank n'asụsụ Igbo bụ ụlọ akụ. Kedu mgbe nwanne anyị nwoke bụ Chinedu na-akụ egwu? Chinedu Okoro nya Flavor. Kedu mgbe o wepụtara egwu ọ kpọrọ Ada Ada? Bekee ya sị when did Flavor released the music Ada Ada? Ka fekwara arụ. Ego si fialụ nna m. Ị dị akpọ egwu Flavor. Egwu Flavor. Ngwa gwana anyị nụ. Na ọ dị ka m ga-eyuzukwa nke ahụ ndị bekee kpọrọ lifeline na nke a. Lifeline chere m ga-achọ ka jiri saa jụọ nke a. M ga-achọ ka m jụọ gị ya. Ka m jụọ gị ya. Enwere onye nwe ya akpọ. Mba, ọgwa ka m ga-ajụ ajụ. Ngwa jụọ n'onye bụ ajụ. Igwe Ezenna ya. Kedu mgbe nwanne anyị nwoke nke na-akpọ Flavor n'olu bekee ji gụọ egwu ya ka na-akpọ Ada Ada? Ọ dị mma. Flavor n'abalị a. Ya ebute ukwu binye gị, ị ga-ebu nkwe. Ọ gụrụ egwu akpọrọ Ada Ada 18th October 2012. Nke a iligonu nke anụ. Ngwa kedu ọzọ? Ajụjụ nke 19 dịka o si wee dị n'akwụkwọ m ebe a. Kedu nwanne anyị nwoke nnukwu nna anyị onye ndu anyị kpọrọ Maazị Nnamdi Kanu, kedu aha etiti ya? Agwasị ndị bekee asị middle name. Kedu aha etiti Maazị Nnamdi Kanu? Ahịa Nnamdi Kanu, kedu aha etiti ya? Kedu middle name ya?